Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, Ogbuefi Ezeana, ugochitubelu na Oraifite, I'm an ancient high priest. I'm onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Ị na-agba afọ mmiri ebilụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke isiokwu anyị ji wee bịa bụ all you need to know about Okeite na ndị otu ajọ ọgwụ ndị ọzọ. A bịara ka m kọwalụ gị na ihe a na-akpọ Okeite bụ ajọ ọgwụ dịbalụ gboo mgbe ete aka. Ọ bụrụ ọgwụ na-adị na be mmadụ. Ị ga na-anụ mgbe ụfọdụ asịrị na ejere agụ na-asa mkpa na-asa wee je daa ụdị ọgwụ dị etu a. Ada ụdị ọgwụ dị etu a adịbe mmadụ. Ndị dibịa na-alụ ụdị ajọ ọrụ a na-ebi n'aja akụ, na-ebi n'ịkpa. Nke bụ eziokwu bụ na you cannot have real Okeite 1, 2, 3, 4, 5 dị na be gị you sleep. It's not possible. Ihe a bụ ajọ ọgwụ jọrọ ajọ njọ. Ịghọtara ya? Ajọ ọgwụ dị very deadly. And akwụgoro m ọtụtụ ndị mmadụ. Gwa ndị mmadụ na-enwere ihe dị iche na practicing Igbo spirituality ide eme ọdịnala. Ya na onye na-agwọ ọgwụ. Onye na-agwọ ọgwụ dịrị onwe ya iche, ọ na-eme operate in the different pedestal. But for me, I stand for real practicing of Igbo spirituality. Yes. So I will only advise you to zere ihe ọbụla bụ ajọ ọgwụ. Ajọ ọgwụ zere ya. O mego ọtụtụ ndị, ọ nago ọtụtụ ezinụlọ n'iyi. And that egwu ajọ ọgwụ does not represent Igbo spirituality. Agwago m ọnụ. So no, na ọ bụrụ onye ọbụla na-aza dibịa represent Igbo spirituality. One day mmadụ sị na dibịa work is a profession. Yes. Ihe anyị gwa a profession bụ na ọ bụrụ onwe medical doctor nọ na-alụ ọjọbọ, onwe nke o metalụ deal with the person. Iji na maka ihe wee condemn the entire medical practitioner. Yes. So mana ihe na-achọ ịkọwalụ gị bụ mana ọtụtụ ndị niile a na-eclaim eso na ndị kwudoro ha years back na-akọwalụ ndị mmadụ rụọ na away from ajọ ọgwụ. Nke ụdị na obodo na-akpọrọ Okeite, akpọrọ ya nwunye ite, akpọrọ Igbo, ihe niile. Most of these things ị na-afụ bụ scam. Nothing is there. Because ọ bụrụ na o nwere ihe, o nwere ọdụ ka ihe esi debe okwu Okeite na-abụ na be gị lahụwo dị ya, ọ dịrọ possible. Ajọ ọgwụ na-eri mmadụ, ajọ ọgwụ na ihe ọ na-eweta dị egwu. So most of 99% of ihe niile a na-aparede afụrụ mgbe ọ na-afịa na social media abụrụ Okeite, ihe niile abụ scam, nwere ihe dị dị ya. Ọtụtụ ndị mmadụ na-asị na nke a ya eme na nke a ya eme, mana a maachị ịgwa gị na nwere ihe na-eme. Ihe ndị a ka anyị ga-eneba anya ka ịghọta ihe a na-akọwalụ gị, ka ịghọta ihe bụ Igbo spirituality. Because ịghọta ihe bụ Igbo spirituality, nobody will scam you. Ihe ndị a ka anyị ga-eneba anya, mana before we dive into today's lecture, echefu na taa ụbọchị ikpeazụ nke ọnwa February. Na taa ka anyị na-achịkọta aja anyị na-achụ n'igwe. Anyị malitere ịchụ aja anyị n'igwe ihe karịgoro 4 years now. We have massive testimonies. Isi ụtụtụ ejegoro na temple chụọ aja gọọ ọfọ kwubi okwu n'isi ndị sonyela anyị all over the world. The friends of the temple, children of the temple, members of ordinary Restoration Evangelical Mission and consecrated. Anyị ga-ejere ebe nchụ aja gbuo ebu na esaraka. Nwanne chụba aja maka na aja karịrị ọgwụ. So ọ bụrụ na ị chọrọ isoyela ihe ị ga-eme, igwere ike isoyela ya ebe ọ bụla na nsọtụ ụwa. Forward ya 3 prayer requests anyị ga-edebe n'ọta. You make token donation to the account number. Chat them na WhatsApp. I'll go other details we need for you in order to book. My WhatsApp number remains 0805 7837 672. I repeat 0805 7837 672. Now na screen did affair. Now here to can kọwala ụnụ maka ọtụtụ ndị mmadụ ụnụ furu ihe na-afịa na social media. Ụnụ furu ihe na-afịa
ọtụtụ ndị mmadụ na-ekwu menetes ihe nyiwe chọ ka m kụzie ihe akwụkwọ n'ụghọta ihe na-eme ụgwọ dị nna anyị bụ since many years ago. Na ụmụ ihe niile a na-agwa ndị mmadụ jee na my previous lecture ya afịa nye for years na-agwa ndị mmadụ na ihe niile a na-akpọ Okeite na-afịa na social media enwere ihe ọ bụ. Ekwuru m ya tete jee na my videos video mmesi 2 years ago ya afịa gwa ndị mmadụ na ihe abụrụ Okeite na nwere ihe ọ bụ. Na dịbe na Okeite ụfọdụ ezinụlọ ndị nna ha maọbụ nna nna ha gwọrọ ajọ ọgwụ eji wee maọbụ oke ibu nwere ekporo oke ma ya oke ibu bụ ezinụlọ ahụ na-ata afụrụ taa na-ata afụrụ taa wee kọrọ ụlọ akụkọ ihe mere na be anyị. Ofu ezinụlọ nnukwu nna ha tiri oke mmụọ a na-akpọ ọkpị jee na abịa bụ ezinụlọ fụ ihe mere ebe a. Ihe m ji akọrọ ha akụkọ njikọta akọrọ ha akụkọ ya bụ ezinụlọ bụ na nna mụtalụ nna m mụrụ nwa di ya na di ya. Ọ nwere oge oru a na-eme nsachapụ na database kwuru mgbe a na-achọ ka ebuna ose anụ mgbe a bọrọ nna mụtara nna m efi. Na ezinụlọ ahụ ọ mụrụ gọgọgọgọgọ asachapụgo ọzi ndị ọzọ riri ekpie. Ajọ ọgwụ jọrọ njọ. Ọ bụrụ na ị ghọtara ihe wụwo ajọ ọgwụ ịnụ maka ajọ ọgwụ ị na-agba. Ajọ ọgwụ na-eri oke ihe na-ekpochapụ ezinụlọ na-ekpochapụ benefits. Mana problem na-agwa onye pụta nyi wepụtara na social media nkọwarụ ndị mmadụ o nwere ihe dị iche na ajọ ọgwụ nwee ihe dị iche na Igbo spirituality. Kọwarụ ndị mmadụ ihe ị ga-eji wee mụ onye bụ onye Igbo spirituality. Onye Igbo spirituality data onye anwa kwenyere n'ọfọ n'ogu. Data onye anwa kwenyere na ihe onye gbutere na ọjaja n'imi na ọnya. Whatever you sow you reap. O kwenyere na kama ọ na-asọ nsọ ala. Anybody can be dibia. Anybody can be spiritualist. With ike ọbụla dị iche iche ụfọdụ na-eji ebute ebe dị iche iche. Mana ihe bụ onye ọdịnala bụ onye agha na-asọ nsọ ala. So ọ bụghị ya na onye ahụ adịghị asọ abomination na ọ dị asị na ihe abụ alụ na ihe abụ alụ na ihe abụ alụ na-ezere alụ mana onye agha adịghị asọ nsọ ala mana onye agha bụ onye ọdịnala. Quote me anywhere. So mana ajọ ọgwụ ọtụtụ ndị mmadụ na-eji ebute ike n'ọnọdụ dị iche iche were ike otu a na-arụ ọrụ then na-enye dibịa ma ọ bụ ọdịnala aja afa. Enwere ezigbo dibịa etu ọ dịbara gboo ama enye gị ihe ọbụla si gị jee debere na be gị fere ya. Ịghọtara ya? Yes. Onye ọbụla bụ dibịa aja. Onye ọbụla bụ dibịa aja. Nwere ihe karịrị dị ole tere ị nwere ike imede ewere ịkpọtụ uchi n'okpesi. Mana I do tell people ọ bụrụ na ị bụrụ a practicing ọdịnala person ma ọ bụ na iwu dibịa ị na-ediri ịkpọtụ chi n'okpesi jee kpọchido ya n'ụzọ jee bụrụ adịwa abroad. So aso m na ndị na-akọndem mmadụ iwere ihe jedewe na biya asị na ọgwụ na-elekwa ọgwụ. So mana ihe na-achọ ịkọwara gị bụ na some of these things na ndị mmadụ through the internet years back na-ekwu maka ya enwere ihe dị ya maka na ihe a abụrụ Okeite, ihe a abụrụkwa oke ibu bụ ihe a nwere ihe ọ bụ ya bụ ihe a bụ just a smart scam ka ọ bụ maka na ịdịrọ knowledgeable because ị na-achọ ịbata n'ọdịnala ihe ibu n'obi bụrụ ịgwọ ọgwụ bụ ihe dịrị onwe iche outside the pure ọdịnala. Onye ọdịnala bụ that man nọ na biya na-aga ọjọọ ụtụtụ na-atụ nzu kwụba aka ya ọtọ ịkpọ ya n'ikpe okwu eziokwu si nọ ihe aka ya ma ọ bụrụ onye a na-ekuru ọkụ abalị, ọ bụrụ onye ị ga-enye bribe, ọ kwuru n'eziokwu. Ime egwuchi mmadụ, ime egwuru ede mmadụ, ime anwụrụ atụrụ mmadụ, ya eme ihe ọbụla bụ ime eje di na nwunye mmadụ, ime ihe ọbụla bụ ihe a na-asụ nsọ ihe iwu sọrọ ime ya ọnya bụ onye ọdịnala. So ọ bụrụ onye ọbụla bụ spiritual, onye ọbụla nwere ike ịbụ spiritualist as a profession. Onye na-ekwu maka so gịnị ka na-ekwu maka so by their fruit you shall know them.
by keeping the nsọ Ushanoye. So I will head you actually we have one out to put them mad in area na social media no nwere ebe nwa agbara Okeite ọkụ na obere oge na ndị ala ga-eju ọga ya dream because ị da-aghọta ihe nna akọwara gị. Ihe nna achọ ịkọwara gị na ihe ndị agha agbara Okeite nwere ihe ọ bụ to ọ bụrụ na ị na-eme expect na o nwere ndị ala ga-eju n'ilo enwere ike ọ bụrụ na agbara Okeite 5,000 ọkụ gị nwa na onwe gị na-asị na after some days na mmadụ 5,000 ga-ayịbala ọga ị na-edisive onwe ghọtara ihe a na-ekwu. Ihe ndị achọ ịkọwara na ihe ndị a gbara ọkụ nwere ihe ọ bụrụ na Okeite na ihe ndị a bụ smartness eji mee ihe ndị ọzọ gasị ịghọtara ya. So ihe nna achọ ịkọwara gị bụ ịghọta ihe ị kwesịrị ịma. Igbo spirituality dị n'onwe iche ịghọtara ya. Ọ bụrụ na ị bụ onye ọdịnala itikwa n'aka n'ihe ọbụla bụ ọgwụ. Yes, ihe ndị Igbo recognize, Igbo spirituality recognize bụ na alụsị bụ anjelu nke Chukwu. Ị nwere ike ịkọsara mkpa, ị nwere ike ịchụrụ aja, ha enyere gị aka n'inweta ihe ị na-achọ. Ọ dịbara from gboo. Then gwakwazie gị na enwere ịchụ aja dị iche iche all ramifications. Ya ihe ndị Igbo kwenyere. And ihe kpesagodoro mmụọ ka o nyere gị aka inwe ndidi ka mmụọ dị iche iche n'ebe anya na kesi gị maa na ihe na ayọ ihe reserve at that particular time. Ihe ọ pụtakwara na ị ga-echere oge Chukwu. Yes, maka na enwere process na mmụọ ka bụ ofu. Nke abụọ bụ na ihe ị ga-amata bụ na ọ bụkwa nna aja ka ị chụrụ. Aja bụ icherekwa mmụọ email appealing. What is aja? Aja bụ personal build personal relations. Ụmụ mmụọ ka ha nyere gị aka. So ịchụgoro aja enwere time frame. Kpatara na o nwere onye dibịa ọbụla nwere ike ịsị gị na ya chụọ na ya mere gị ihe a na ya na-enye ha many days ole. Omekwu a na-eto ịma na ọgwụ ka ọ na-agwụsị ịma na ọ bụrụ ozi aja ka ọ chụrụ. Aja enwere time frame. Aja bụ simple lobbying ndị mmụọ ka ha nyere gị aka buru ayịyọ gị bugara Chukwu ka emere gị ihe na ya. You see, be patient n'oge Chukwu. So ọ bụrụ na ị na-abata n'ọdịnala bụrụ ọgwụ n'obi nekwa gị na scam. Igbo spirituality abụrụ ka ị bịa gwụwa ọgwụ. Ihe ji wee kọlụọ gị sị gị come back to your root bụ ka ị ghara ịtụfu culture gị, ka ị ghara ịtụfu ihe unu ji wee dị ebube, ka ị mee udo wit ụmụ mmụọ so gị. Those altar, family's altar, obi a ndị nna nna gị ha gwuwere akwari ọmụmụ anwa ndị nna nna gị ha gwuwere because of na enwere okwu onwụ ma ọ bụ amụkwa ọnwụnwa and so many other things na-enye nsogbu na be nna gị. Ha ndị nna gị wee taught wise wee appease those forces wee nwee udo nwee harmony na family. You should maintain those altars. Mana ọ bụrụ na ị dị interested in maintain those altars, ịchọkwa na iketa ya grace from those altars. Don't destroy them. Do as right. Because in creation you are not permitted to destroy what you does not create or you cannot create. You know what I mean? So so that I am harmony in my family. And we're not other religion like Christianity and the rest of them, but we live as union in peace because everybody they respect him here. So in all ramification, let there be peace. N'ihe ọbụla ị nọ na ya, ofu Chukwu ka ha na-ekpere. Ihe dị iche wụ the method. Yes. Esoro m na ndị ọdịnala nwere ike ịsị Christianity should go. No. Let every faith and conviction coexist. However, I know my reasons why I decided to follow the path of my ancestors. However, I respect other people's faith, and I'm urging you as a woman to learn how to respect other people's faith. Even the conviction even now, how long go take before you are convinced, each year to back to your roots. Then allow other people to make their own choice at the right time when they are also convinced.
So mana wopụ aka n'ọgwụ. Ọtụtụ ndị mmadụ gwọrọ ọgwụ gboo ka m gwa gị ihe kpatara ụfọdụ n'ime ha ji wee tinye aka na ajọ ọgwụ. Ihe kpatara ya bụ na ọtụtụ ndị mmadụ mgbe gboo anwa all survival of the fittest. Ụfọdụ ji eda oke ibubo, ụfọdụ ji eda oke ọgwụ, so that ọ pụta na wrestling na village square ọ bụ the highest wrestler ọgwa azụ elu ala. Ịghọtara ya? Ụfọdụ hunters gwọ ọgwụ dị iche iche ka ha wee na-agba ikiri, ka o wee na-agbata arụ dị iche iche, ka o wee mee odogwu. Ụfọdụ mere nke ha daa ajọ ọgwụ ka ha wee nwee ike na-eti masquerade dị iche iche. Yes, mgbe a na-ama aka with masquerade, asị na mmụọ nwa na mmụọ ọzọ ada agba n'ọgbọ. Ihe o ji wee mee ọkanga, ihe o ji wee mee odogwu. Mgbe a na-eje izu ọgwụ je na teepu, eji wee na-eme ọkanga. Onwe spiritualist bụ dibịa ejero teepu, ịtụ a na-eburu ọkwagharịa, eburu na asị na-ewu oke dibịa. Ọtụtụ ndị mmadụ wee jee taa ajọ ọgwụ. Mana ị ga-ajụ onwe gị kedu ihe kpatara ndị izu ọgwụ ji wee kwụsị ite ebu taa? Gịnị ka m na-ekwu maka ya? Wepụ aka na ajọ ọgwụ. Ajọ ọgwụ ọbụla egworo ihe isi, and ọgwụ na-ebu ebu. Ọgwụ gobuo ebu obido kpaba n'ihe, and ọ ga-ebido n'ezinụlọ gị. Na ọ bụrụ na ezigbo ọgwụ, ọ bụrụ na ezigbo ajọ ọgwụ ka egwu. Hapụkwa nke ụfọdụ ndị ji asị ka bụ ndị mara bụrụ ya. Ana m akụwara ụdị men ajọ ọgwụ. Ọ bụrụ na ịfụ ebe ajọ ọgwụ mere ihe ife ọgwụ na-agba. So ihe na-achọ ịkọwa bụ, mana ana m advice gị dịka onye ọdịnala, dịka a na-esi ka gbara ihe ọbụla gba ajọ ọgwụ. Ihe ọbụla mmadụ sịrị ka ọ gwọọlụ gị ka idebe na-elekwa elekwa, gbara ya ọsọ. Ntị ọ dị, gbara ya ọsọ. Itinye n'aka na ụdị ihe dị etu anwa. Wepụ aka ya n'aka ya, kama na-achụsa aja. Aja bụ appealing to ụmụ mmụọ. Then allow ụmụ mmụọ to decide whether ihe agha na you desire for ya because of akparamagwa. That is what Igbo spirituality stands for. Ka nkwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a ma ọ bụla ịchọ ka agbalụ gị family, chat me on WhatsApp. My WhatsApp number remains 08057837672. Or we die na screen here. Here for the number. Let us pray. Ekwem na Chineke. Ekwere m na ọ dịghị ihe siri m ike ka Chineke na-apụghị izi m ụzọ m ga-esiri uwe ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya gazie. May the blessings of Chukwu Oke Pụrụ Ime Ihe Niile be with you all. May you be protected, may you be blessed now and forever.